Hi, ọ na-agbanya mmiri ife ụmụnne anyị na-azụ afịa na-afụ taa. Ndị nọ Ghana akpọchie tata akpọchie echi kemgbe Disemba 2019 ka akpọchisiri ebe ụmụnne anyị si alachapịa m wota aka n'ime ọnwa Ọgọst a emepeti ya nwa obele wee pịachikwa onye ndị na-ata afọ a ndị Igbo na dollar si na 200, 300, 400 na-achụ 500 naira. Onye ndị na-ata afọ a ndị Igbo emechiri bọda Nigeria kemgbe 2019 wee luo tata. Ụmụnna onye ndị na-ata afọ a ndị Igbo ajụjụ wee bụrụ ruo ole mgbe ka nya bụ ife ga-ebi, ruo ole mgbe ka ọ ga-ebi, onye ka anyị ga-eziga, onye ga-agakwara anyị. Ibunata ibu site na mba ofesi wee nata Nigeria o nwere ike iwo naanị otu ọnwa, mana ọ bata ha na Nigeria ibupụtazi ebupụta wukomansi America wonder. Ihe atakata afụ gbakata afịa onye ndị na-ata ya bụ afụ ndị Igbo. Demurrage ụmụnne anyị kwụrụ mgbe a nọ COVID-19 total lockdown. Ụmụnne anyị na-akwụ demurrage onye ndị tara ya bụ afụ ndị Igbo. Onye ka anyị ga-eziga, onye ga-agakwara anyị. Asị m onye ka anyị ga-eziga, onye ga-agakwara anyị. Ebe a na ebe niile a na-azụ afịa na Lagos, azụọ Monday ejelarụ ụla Tuesday, zụọ Wednesday ejelarụ ụla Thursday, zụọ Friday larụ ụla Saturday, laruo Sunday wee pụtakwa Monday. Anyị ajụgosi onye ndị na-ata afọ a ka ekọnọmi ndị a dị. Ọtụtụ properties ndị be anyị ka akwụbara for sale tata maka gịnị? Service loan na-enyezi ụmụnne anyị ndị ji ego banki azụ afịa nsogbu. Ndị nke afịa ha dọ na Cotonou border enweghị alụ ha melụ. No single person ka anọkatalụ nye notification, nye information na aga emechikwa border mgbe dị etu a nọ girigirigiri gwụọ. Ọ bụrụ na ebe esi ebubata efi ụna na-eche na ya emechie asịsị ya wee bụrụ mba. Ọ bụrụ na ebe esi ebudata anụ efi, anụ ewu ndị ugwu, ka kịta senators ha, governors ha, reps ha, councilors ha si na mgbago ebe a ya da anụ ọgụ ya si enough is enough. Na ebe a ka anyị si alachapịa m. Mana ndị nke anyị onye n'ime unu ka anyị ga-eziga, onye ga-agakwara anyị. Proscribe youths kwesịrị ọgbaji ụdọlụ ha pụta na-ajụ anyị esi aṅa mee. Ndị be anyị tili aka proscribe ha. Ndị nke na-egbu mmadụ na-egbuwasị ndị mmadụ isi, ji mma ebekasị mmadụ. Ndị nke anyị enweghị ike ikwechirizi na-asị ka proscribe ndị nke a. Ewere oyibo wee baa ya afa bandit. Ọtụtụ ife ka ha kpọrọ ya kama ya akpọ terrorists. Ndị gbazi aka were asị na ha chọrọ nnwere onwe, ndị be anyị nọdụ aka ha akara na ha abụrụgo terrorists. Ibupụta ngwa afịa na Port Lagos bụ ọgụ na mgba. Ụmụnne anyị tacha afụ bupụta ya na Lagos. Ndị nọ ana Igbo esi Lagos wee naba ana Igbo. Port Harcourt anyị na fanụ na nọ na afọ achọkwa ibidokwa ọrụ ọfụma. Mana ndị nnọchite anya ndị gọvanọs anyị malụ na afịa ka eji wee mara Igbo. Economy ụmụnne anyị na-etipịa rapụchakwa na amadoro ụwa George. Ịma na average onye Igbo enwegodo nsogbu na business. A na-eji ochie anya were aga ochie nkwọ. Mana nke bụ eziokwu bụ na ike ọtụtụ ụmụnne anyị oghe tata. Ọtụtụ n'ime ha ka akwụbalụ properties ha ji wee mee collateral na banks for sale. Ije nyụọ anya ọfụma akọwala gị. Unu gba nkịtị ndị na-anọchite anya ya na-achọghị ikwu okwu. Malụ na oputu imi oputu anya akụnụba ụmụnne anyị bido gbadaba, ọ ya enyekwa nsogbu. Ndị abụkwọ ndị eji eje mba, ọ ya enyekwa nsogbu. Maka onye ife egwuru matakwanụ na ọ na-eri adọrọ mma orikata ọkwụsị kama nke na-eribe ochelu. Ụdị ife a nwere ike imekwa na ụfọdụ nwere ike itibe aka n'ife ọjọọ, ma Chukwu ekwena. Kama na ife anyị na-ayọ bụ nye na aka. Mmiri ya n'elunu ọ bụ n'ụzọ ya enye nsogbu. Azụmafịa nwere eji mara ndị be anyị a na-asịzi there was. Aka mbụkwara Maazị Ifeanyi Nwosu. Ọ bụrụ na ị nwere ife ị nwere ike ikwu gbasara ife a, sonyela anyị na Facebook page anyị Maazị Ifeanyi Nwosu maọbụ na YouTube anyị bụ Onyeije Media TV. Ọnụ ga na-ekwu
ntị ga na-anụkwa, anya ga na-afụ. Mana dịka ị nọ n'ọchịchị tata mara na ya anọkwa ya ebighị ebi. Mgbe na-abịa mgbe anyị asị dia wars, kedu ife anyị ji wee na-echeta gị? Ka m pụtakwuo.